You edoche maka at least you ka nwa virgin mma nwa virgin anụ be ọchacha you no nke izi no nke bụ o dogwu ka ha ncha mụtasị nwa nwere mgbe because na unu jesi ebe unu na-eje ekpere wash gị na-enwe chi Jizọs ya binye gị di enwe God na-abinye gị di enwe God na-enye di enwe God na-enye di nke tikita bụ ọzọkwa mgbe na-anụ nwaanyị bụ ọmọ ịtọ ọmọ ịnọ iwe onye nnukwu na-akpụrụ ya n'ọnụ ka unu kpọgbuo ihe edoche na second wife unu eburu ya n'isi ụfọdụ n'ime unu bịa n'isi anụbere ka ihe niile abụ mata ihe edoche n'isi 99% of ihe bụ mata ihe edoche n'isi ihe edoche bụ ịnụ ha echi niile they will be the third wife. I'm telling you. Kedu onye kụziri gị ofu nwaanyị Jizọs na Baịbụl ofu nwaanyị ka a na-anụbụ n'ala Igbo ajụọ gị ndị na-ekwu na yu emaarụ na ome ya zise mene ofu nwaanyị ka ana Igbo na-anụbu ọkwa na-anụ Igbo ịtọ kedizi ọchịzi ebo nwaanyị ịtọ onye ọbụla bata mana nna anyị bata ebe na-edele ji mana kịta ịnụta di bụ ogologo mmiri agwa ihe ikpegide ekpere wee nweta di nwaanyị ọzọ chọọ ịbata ị ga-ewere mma ihe eji mmakwa ime na ekpere wee nweta di gịta wee na-ekwu na nwaanyị ọzọ chọrọ ịbata di ya mma oge ka ihe eji frustration ihe isi ike niile akọsịrị kọsụ na ọ bụrụ na ụwa na-aga ọfụma onye rie I repeat it again ihe niile na-akpụ yu edoche na-ata ka atapịa ụmụ nwaanyị niile n'iru Chukwu na aja nwa nke yu edoche ya agba asa nkịtị ka ha mebe ọyọsị mba ị na-anụ na-ekwu ihe niile a single mother ma ndị anụbere odio ma ndị ka dị 18 years kpụ yu edoche nọ na-ede eri rọb nke ọ bụla yu edoche bịa na-asị ka ọ nụọ ya third wife my brother my sister they will run nwoke ma nụrụ Regina Daniel na ọ bụrụzie yu ka ị na-afịa ọga anyị na-edo na-emesi omenala be nna ike ọ nụrụ Regina rugo 30 years mgbe ọ nụrụ ya Regina up to 30 years now 20 something years ka ọ ji wee nụọ ya ị na-afụkwa yu na ị na-afụkwa vidio yu nwoke na mma yu bịa n'ivuru gị na gị nwarugo 28 years ka o fufu gị na family unu ka ọ konyewe gị aka azụ nwunye ya esi wa n'ịma m third wife ọ ga-eje nọ ha stop pretending so ịma na eziokwu na-agbụ na-agba na ntị ịghọtago eziokwu na-agbụ na-agba na ntị onye gwara onye ojii eziokwu ọnụ bọọgụ ihe onye ojii chọrọ ka ị na-pen iri okwu na mbọsị reality ya aka ọtụzi ya ọnụrụ ka ewu ihe edoche ebe ịnụ gị na third wife speed ụfọdụ ga I'm swear with my life speed gị ya eji gbapụ mee na fan ihe edoche kpọrọ gị na-adọba gị ana na bịa palọ gonye gị mmanya na-ewere mmanya kpọọ mmanya 52,000 wee sị gị nna bebi na ya laikwa na gị na ya chọrọ ịbịa n'ego n'isi gị isi ya mba Holy Ghost fire akụkọ na tawanụ anyị akụwakwa n'iyu aka maka at least yu ka nwa virgin mma nwa virgin anụbeghị ọchacha yu nọ nke izi nọ nke bụ o dogwu ka ha ncha mụtasị nwa echi na ụmụ ya niile amebere ihe ọma kpataba ego nke Judy kpataba nke our beautiful sister nke ọzọ the first one kpataba ego na ha ncha niile enwebe ego bless why you gị nwe ka na ọ na-ekpere amara m na ọ ga-eme ya amara m na ọ ga-eme ya ebe o mere ngwụlọ gị ije amara m na ọ ga-eme ya otu ọ na ha enwe ụbara mmadụ kịta ndị nke ọmarịcha nke Ebonyi steeti mụtara ya bute wike na ndị nke our sister Judy na-amụtara ya bute wike ihu a nọrụzie na-eri ọ na-erizi gị nwa bụ nwa Jesu ị ka na ọ na-akụ aka na ọ na-ekene Maria na-ejupụta na gracia ihe anyị ga na-adọ ndị avamvamvam anyị ga na-adọ avamvamvam onye mgbosi na ya dara ada okwu mba ịma nwoke na-ada ada okwu so aja na Igbo emego na ụnụ ndị ụka marago na ha na-ada ada okwu ọbụrụ ọzọ Jesu na-ekwu n'ime ha bịa wetere nwa mbọtụrụ mmanya ka onye nọ nso nye nwa mbọtụrụ wine mmanya mkpọ mmanya nwụpụrụ mmanya nye wetere mbọtụrụ wine onye ngwerezi n'elu dawasị onye ajara ike ya jụọ onwe ike so unu na-adazi ada okwu ọbọzi Jesu na-ekwu mmechechi unu ihe n'ala Igbo witi eziokwu fụnụwo ndị ụka m were eziokwu mmechechi unu ife mmechechi unu ife mmechechi unu ife ikwete na ọ na-eme ejezi na ekpere ndị na-achọ di were aka gị chọtara onwe gị di
Obu kwa na ụmụ nwaanyị feel na ha chọrọ ịnụ di o fine ka dị ele gị na chi gị mana once ni believe n'otu amụọmị gị si nụọ dị na ị chọrọ ịnụ di bidokwa n'oge ka mkpọpụ mmanya isi bigodo anyị zuo ike nwa nwere jewe mewe travel nchọrọ imegide unu na-eme ekpere unu na ị na-adazi ada okwu amadị m na Jerome bụ onye Nsụka sụwazie Nsụka so ị bụ onye Nsụka wee wetawara na be nna gị ọnụ ba ihere meju ị na-achụ ego with microphone ihe egbonwu mkpa nna egbo per hour ekpere ga-agbonwu mkpa mgboro per hour ma mkpu ite movement ekpere ga-agbonwu mkpa lab machine ngo dị na hospital ugboro per hour mkpu ite ihe a na-ekwu ụmụ gị niile nwere hospital card na ị na-ekpe ekpere Jizọs asịkwa Jizọs asịrị ihe anyị nọba a na-ekwu ekwa na-eme asị na agba mba atọ n'ogwe agba ịba atọ n'ogwe ogwe ka bịaziri ịtụnụ ọgwụ ihe anyị na-ekwu n'ala Igbo ndị ụka bụ agba mbọ tọọ n'ogwe ndị ori ndị okwu asị ụmụ bingo ịchọ ego ịbịa karo na be m Jizọs adịghị eze ego ịchọ ego ịbịa karo na be m si m onye nwe ụlọ na ya elute ego mụ mepee ụzọ na kpaịkpaị ka ị na-akụ ka nye gị ego m mana ị na-akụziri m ka Jizọs ka o si wee nye Job ego Jebez wee tie mkpu n'oke ọnụ Jebez ndị a na-agụ egwu ụka mma efe esi very soon ka m na ndị pastọ mechegoro wepụ ụnụ ndị na-agụ egwu ụka unu sokpu tinye anyị n'ọnọdụ anyị because unu fure m chi egwu ka unu ọ na-atụ ọbụla gbuo asị enwere ndị egwu ka niile bụ eziokwu enwere ndị egwu ka sokpu mee anyị anyị bụ ha so brainwash ha na ndị Nollywood one after the other ka mma na iwu ndị Nollywood unu emechegola anyị ọgwụ ego na ụmụaka baghị emego ọgwụ ego unu ada artist ọgwụ ego na ikuku ama mgbe ihe ọgwụ ego a na-ewu anyị mgbe anyị na-ekiri fim uche a na-atụ gị kpakpakpakpakpak ewere mindset atọ ochie na ọka o si arụ ọrụ ndị be anyị ji egbuo mmadụ enye na ọga anyị enwere ọgwụ na-enye ego onye ahụ igburu nye na iji ọsọ gbuo ya egbu nye ya enwere ihe ọzọ nwere ọgwọ nkoboje ka inyere gị enwere ihe bụ ọgwụ ego adịghị enwere ọgwọ ya abịa gwọ ka inwe ego ọ bụrụ na ọdụ anyị chene ka iburu chego nkụ ọ bụrụ na ime ụmụ Igbo ga-esi ebe a baa mmiri jewe Europe my brother ọ bụrụ na ọgwụ ego da anyị chekara iburu gị ike ọ bụrụ na nwafọ Igbo ga-anya obi buru egbe jewe kidnap mmadụ ọga ọgwụ ego adịghị iche na-eji onye ọma eje kidnap one of the most riskiest thing mmadụ nwere ike ime n'ụwa ọ ma na ọdụ ọda ya eda na ọ nwụrụ n'ọsọ sidi the same thing with ịba mmiri ji Europe fada ga-anụrụ nwaanyị na-ekpere gị ekpere ka ị nụọ dị fada ga-anụrụ nwaanyị na-agwazi gị na onye ọzọ ya abịa n'oge onye riri nri ejikwa ya ga-echi ozi ejikwa n'aka gị jee chọtala onwe gị di chewe o nyere ha na bụ onye ụmụnne unu wezi na anyị ga-adị ka echi na-echi adịghị agwụ agwụ onye cheela anyị mma sowe onye chekwala anyị ihe ọjọọ sowe ya ahụ n'ihe anyị bịara idoziba n'Igbo otu anyị si chaa nwanne anyị nwoke jiri ome ọgụgụ dọpụta ya nwa na ya dara ada okwu ọ bụ ọzọ Holy Ghost n'Igbo so ndị mmadụ marịzie na ọjọọ kwuo ya asị mmadụ na ọ bụ ọzọ Jizọs kwuru na ọjọọ biznes ka ọ na-emere onwe ya wee kene aja ya n'Igbo kene arọ bụnagụ kene ohere obobe nna m kene isi eke ugbe na ajima ndị agbata obi kene eze ugwu abị ndị agbata obi kene adọrel kene eshavụrụ gị kene ihe na-emere Nsụka ihe na-emere ezikọba ihe kene m unu kene a na-ezikọba kene ihe na-emere obi m ihe obi m asebere ndị agbata obi anyị a sị m na ọ ga-adịrụ na mma na anyị ga-adị n'ike Chineke dị agwa agwụ kene ihe na-emere ama afọ ebe m zọdọrọ ọkpa ife ihe na-emere mkpa obodo dịka ife ihe na-emere obosi ihe na-emere ogidi ihe na-emere mkpele ihe nekwana mmanya ka m ji n'aka ana nna anyị ba n'Igbo biko bịa na-enwe mmanya na mma atụsịrị na nkwụta na nkwụ bụ ihe ọma ọ ihe obi anwụrị onye anyị ji enwe anwụrị wee sị na anyị ga-adị n'ike Chineke dị agwa agwụ ọchọkọ nke ya eme anyị nụ ya were isi rie aja onye si na ya ma ndị ya were anazelu mmiri ọ gwa anya maka anyị na-eme onye kwuchiela anyị ụzọ ya kwatuo onye maka anyị na-akwatu anyị akwatụgala anyị ji Enugu kwatuo nwa bebi virgin kwatuo Jerome kwatuo ihe niile a na-asị na ha na-eme ekpere uji eziokwu maka na o nwere onye prove anyị lọng mmụọ niile tọrọ Jizọs n'ala Igbo maka mmụọ niile nọ n'ala Igbo tọrọ Jizọs nwa bingo Amadioha bịa ṅụọ nkwụ Arọbụnagụ bịa ṅụọ nkwụ Okike Ogwugwu Ijele ndị ụka ka ihere m unu n'ụwa ihere m unu ma ndị otu unu
ihere mege Jesus ka ihere mege n'ụwa ihere mege ma gị ma ndị otu gị Jesus onye ụkwasị ihere mege ma gị ma ndị otu gị omenala anyị ka anyị na-eme omenala anyị ka anyị na-eme eyi nke a bụ nke anyị omenala anyị ka anyị na-eme ndị ụka wara ọsọ na-aba omenala anyị ka anyị na-eme Jesus don forgot macham Jesus don forgot macham oh Jesus don forgot macham Bible don forgot macham Paul don forgot macham Elijah don forgot macham Elisha don forgot macham Abraham don forgot macham he don forgot macham ebelugo John dey baptism n'isi ebelugo John dey baptism n'isi oh John don forgot macham John don forgot macham nwa virgin don forgot macham he don forgot macham he don forgot macham Elijah don forgot Elijah nwe n'ugwu don forgot macham na mbụ ko bidoro na mbụ ko bidoro na mbụ ko mela na bidoro na mbụ ko bidoro oh ayeyeyeyeyeyeyeye woto fondoka woto fondoka woto fokwasu na n'Igbo woto n'ime omenala woto ka iji aga woto ka ị ga-enye ha ka ị ga-enye ha woto ka ị ga-enye ha ka ị ga-enye ha ndị ụkwasị ndị ụka woto ka ị ya na-enye unu mkpu okwu wa na-awa gwa m ofu ihe mkpụrụ ebe a bụ okwu asị be preach elem the Lord said I shall do this. The Lord said I shall do this. The Lord said onye ala gọọmenti na-ekwu n'isi onye London the Lord bịa na-ekwu n'isi nke ba Bible n'aka odogwu brother ị na-eke ikewe gị ike Elon Musk dara ịkpa Bible onye ọcha dere n'aka ya na-ezezi gị ezi brother I bless you ndị a njere ịtụ ọrụ na ụmụ Nigeria chụọ kafa na street na share country ihe dịka na India, Cambodia, Vietnam, China ụmụ mba ya jere ịgba mbọ na street na ọ dị Asia and Arab country onye chụọ street ọ chụta ha ihe ọzọ ya eme o jegoro Bible ọfụsazị you are blessed na onye be anyị jekwuru n'obodo ndị India jee gwuo onu n'ebe a na-eme ndị be anyị baptizim gbara mmiri gbanye nne ndị ojii gịnị mebiri n'unu onye a si Afrịka ebe ọkụ adịrọ jee nwee chọọchị n'India wee were ihe ruo onu n'ebe a gbanyere mmiri ibia mee gị baptizim n'ime onu my brother normal stay ndị India gwakwa gị normal stay gị nọzie ọfụma ntọrọ ndị iche nkwụ nna m nwa nkwụ n'otego Jizọs ịbụ mgbuwere Jizọs efi nna m nwa nkwụ Jizọs eriela mmugu otego nyewere fada ọsị m don mention fada nalụ m ego efi si m gboro Jizọs efi m weta cheki m ka m na-enye ebe a na mgbe m na-eje Catholic Church ebe a m were cheki m nyefa before 8 o'clock ha ejego withdraw the money I swear before ị na-ekunite n'elu bed diamond check m nyere before ị na-ekunite n'elu bed kpakpakpa ime change mind je withdraw ego ka amali ihe nye nalụ m ego reverend fada nalụ m ego ọsị m ya ọkwa Jizọs ka ọ nabata the money wee gụgharị m egwu na-asị nere anya na-ekwe anya gọzie ya nna ka ọ dị mma igosi na ị ga-anara ya n'ego m Chineke mugu nwe level n'ego m tara afọ na mgbuka ayọn kubie m aka wee nye gị isi m yọwazie Jizọs ya na-ekwe ya nara ya gọzie ya nna ka ọ dị mma igosi na ọ ga-anara ya ya na ya I wish na m one day yesu m n'isi mbịa kpọọ ha taa ya ebe ha nye m ego m
ege na ala m kesi m yo bịa nara ya gozie nye m nke gị tọrọ ndị nche na m nkwụ tọrọ ha nkwụ na-enye Jizọs abụ otuto gụgide egwu ọnụ m chọrọ na one side na nna agụ egwu ba na abụ adoration na ihe mekwa na ya ọzọ kedu ihe o mere ị nwere ọkụ mmiri anaghị agba ụzọ adịghị mma kidnapper everywhere insecurities ndị Hausa na-achị gị sị m gụwara ihe mekwa na ya ọzọ asị m ndị iche dekwa na nkwụ anụ nwaanyị gọ n'ọfọ na si ka ọfọ lee n'isi onye ọbụla si nwoke na isi nwaanyị dịka anyị na-atụrụ na nkwụ ana site na Chukwu na ndị a na nna m bụ ọ nara m orie igboro ndị iche anụ ha rie irie ịkpọrọ ha mmanya ha nwụọ ịnwụọ ọ bụ eziokwu ọ bụrụ nri ka ị godoro nye ndị iche farie ịtụsala fa irie mana pastọ nara m sọ ya erie ọkụkọ rie ma ji rie ma ede pastọ nara m efi ogbuo rie so ya nwa fada the same thing mana ndị iche bụ inye ndị iche gị na ụmụnna ga-atụke jee jụọ ese onwere anụ egburu n'obi ndị iche ofu onye na-eri a na-ekegide eke to the last nwoke mere exist n'obi ahụ onye bụ onye anya na nwanne ya